Nnọọ na Igbo Learning Plug n'ụbọchị nke taa. Kee ka ime ịpụtakwa? Ana m ekenekwa gị ọzọ na-arọ ụfụ a na-asị gị udo dịrị gị, udo dịrị ezinụlọ gị, udo dịrị gị n'ihe niile ị na-eme. Achọrọ m ibido ịgụpụtara gị akwụkwọ isi akwụ dara n'ala. Agụọla m akwụkwọ ahụ n'oge gara aga na podcast nke ndị Anchor. Ma ugbu a achọziri ibido gụwa ya na YouTube ebe a. M ga na-egosikwa gị n'ime akwụkwọ nke m si agụpụta ya ka o nwee ike inyere gị aka. Ọ ga-abụ gị na-afụ ebe e dere ya, ị na-anụkwanụ ka m si agụpụta ya. N'ụbọchị nke taata, anyị ga-aga n'okwu mmalite. Okwu mmalite bụ nke ndị oyibo na-akpọ prologue. Yes, okwu mmalite ya bụ okwu ọ ga-abụ ịgụọ ya ịghọta, nwee ike nye gị ihe dịka ihe akụkọ ị na-aga ịnụ n'akwụkwọ a, ihe o yiri maọbụ ihe ị na-elegara anya. N'ime akwụkwọ isi akwụ dara n'ala a, ị ga-amụta ọtụtụ okwu Igbo dịka ilu maọbụ akpaala okwu na okwu ndị ọzọ ndị Igbo ji achọ okwu mma. Ị ga-amụta ya. Ya bụ, ana m asị gị, ọ bụrụ na ị ka ebinyere anyị aka na Igbo Learning Plug a, ka ị mee ya ugbu a, maka na dịka akụkọ a ga na-abịara gị, ka ị ghara ime gịnị, ka ọ ghara inwe nke ga-akwa gị. Ịnụgo? Ngwa jisie ike. Ka m ga-agụpụtara gị okwu mmalite n'ụbọchị nke taa. Ihe onyonyo a ama-nto ogologo maka na a sị na ọtụtụ okwu adịghị n'ụka mgbede. Ngwa gee ntị. Okwu mmalite. Nwata riwe ihe taa arụ n'aka, olee aka ọ ga-eji tinye ọnụ? Ewena iwe, ka m bido n'isi gụgharịa ya. Nwata riwe ihe taa arụ n'aka, olee aka ọ ga-eji tinye ọzọ n'ọnụ? Nwaanyị lelia di ya, ike akpọọ ya nkụ, n'ihi na di nwe ụlọ bụ aka ogoli na-ehi n'isi. Maka na nwaanyị chụpụ di ya, isi eruo ya ala. Onye na-amaghị na ọ ga-echi ọzọ mechaa chie ọzọ, ọ chọwa ịgbanye eriri ọzọ ya, ọ gbaruo ya n'ikpere ụkwụ. Maka na ogoli riwe ọnụ, o kwuwe ọnụ. Ma mbe fegharịchaa, ọ dara awọ. Ugo chaa achaa ma ugo ebele ebe. Onye ugo bere n'isi bụ onye nwụrụ anwụ. Ugo rie awọ, mma ya arụọ. Maka na isi akwụ dara n'ala edetụla aja. Dịka m si kwe gị na nkwa na ihe m ga-agụpụtara gị n'ụbọchị nke taata bụ naanị okwu mmalite. N'oge ọzọ na-abịa n'iru, anyị ga-aga n'iru fụzia isi nke mbụ na akụkọ isi akwụ dara n'ala. Isi akwụ dara n'ala bụ akụkọ akwụkwọ ị ga-esi na ya mụta ihe mere n'oge agha BIAFRA. Ọ bụrụ na ị soro akụkọ a, ọ ga-enyere gị aka ịghọta ihe mere n'oge agha BIAFRA nke ndị Igbo nụrụ n'afọ 1990. Ya bụ n'afọ nke 1967. Ka m kwuo ya na bekee ka o kwe gị ghọta. N'afọ 1967 ka Nigeria na Biafra nụrụ agha. Ihe kpatara agha a ị ga-aghọta ya dịka anyị ga-aga n'iru n'akụkọ a. Mana ugbu a, achọrọ m ka ị kwado onwe gị isonyere m n'akụkọ a. Ịnụgo? Ọzọkwa, ana m asị gị ndewo. Ọ bụrụ na ị bịa na akụkọ a, ọ bụrụ na ị nweta onyonyo a mgbe m mechagoro live streaming a, ana m asị gị ka ị binyere anyị aka na Igbo Learning Plug. Subscribe ka ọ ga-abụ oge ọzọ anyị ga-abịakwa ka ị nwee ike inweta ozi na anyị abịa.
subscribe to this channel so that next time I come alive, you'll be notified. The next time I'll be coming alive, I will definitely give you a notice, but I just want us to start today, okay? Ngwa na ọ ga-adị oge ọzọ. Ndewo.